Yambo Gibiaba. Bishop. Akwe mani ho wala mreba gaba na social media nile. Gani rume wage interview. Mewe. Mebe o. Were phone ga ante we ba mu na aga na achabata. Gide we ana na get yo to get lara maso. Oh. My here with the phone on la get lazo. Oh, sorry. Ikara. You might hear with her phone na la get lazo ikara. Bishop Bashop. We la phone ga haso. Cambia. Tano. Anya wele mgbe na ndị ogbo merele argument mbụ. It's again Bishop. Enwele mgbe gị na ndị ogbo merele argue mbụ. Mba. Mba. Gịnị mekwara na ike gị ji dị like this? Onwe ihe mere m n'ike Bishop. Onwe ihe mere m n'ike o. Ke gị yiri onye yi pampas, gị sị na enwe ihe mere gị n'ike. Enyere m pampas o Bishop, ọkwa sọ pants ka anyị. Enwe pampas yi. Mba o, anaghịzi pampas na gịnị mere anụmaya diabetes. Ị na-achụ mme na arịa diabetes amam. Ya were fonu gị. Aha gị. Ogechukwu. Ogechukwu onye. Anọzie. Ogechukwu onye ebe. Anambra. Ebe na Anambra. Ihe ala. Ebe na ihe ala. Ụmụduru. Ebe na Ụmụduru. Ọgwụgo na. Ị dị afọ ole? 29. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba Bishop. Nne gị na nna gị ọ dị ndụ? Nna m anwụọla mana nne m nọ ya. Nna. Gịnị gburu nna gị? Ọ yara ahụ. Ka ihe mere na ifiluru na eji nọ na ilubedi ruo na ka ihe ọ dị gị nọ na ọ ihe wụ the problem mere ilubedi ruo na. Onwe dị pro Bishop ana m afụ ha mana ịmago ụfọdụ ụmụ nwoke na-abịa ka ha taa nawa. Sasho m ụdị game ahụ. Achọrọ nwoke ma ihe ọchọ. Ana m afụ ha na-abịa mana ịmago sometimes ọ bụ onye m na-alaikịrị. So ụdị nwoke m na-achọ. Ele ụdị nwoke ị chọga? Achọrọ nwoke mara ihe ọchọ, nwoke dị family oriented. Na-achọ nsogbu. Ịmakwa English use na family oriented. Kema English use nwa bingo. Ịbara nga ị chọrọ nwoke na-achọ nsogbu, nwoke dị fa. Gwa m ole ụdị nwoke ị chọrọ? Bishop. Ele ụdị nwoke ị chọrọ? Achọrọ nwoke mara ihe ọ na-eme, nwoke na-ada achọ nsogbu. Nwoke ya wụ gị na ya nọrọ, ọ bụghị ya na-ana gị. Gị nọrọ gị na na-egwukọrịta egwu ka nwoke na nwaanyị. Ọ bụgo na ya akọ na-akọchakwa ọ na-emezi. Ọ bụghị nwoke ya akọwa n'otu a. Ọ bụrụzie ihe ọ bụrụ another thing. Ma ahụ eze gị ọya. Come closer. Eze gị na elu ka ọ nọ. Ka m hụ na eze gị. Ele ihe we shot. Na-eche gị taa Chineke agba gị ọkụ. Ele ihe iche m na n'elu eze. Ne ya. Inweghị eze n'ala. Accident. Eze ntago. Na bọbịa nwere eze ntago. Ntago eze. Mmadụ ọ na-anwụchu ọnwụ na family unu? Mba o.
Ndị ohi ọnụ na ezinụlọ unu? Mba. Ụmụ nwoke ndị na-achọ nnọọ ka ọ bụrụ ha nwa ga-alụ gị, ị na-akọwa na ha ga-emetụ gị aka bifo a na-alụ gị. Mba. Ị matala ndị nwoke? Amatago nwoke na. Ị matala nwoke den ndị ka matara ịmatara mgbe ahụ den ọ dị ka ị ga-akwụde good ịta gị den onye nke ugbu abịaghị ịlụ gị n'ide ịta gị tubi ọtụ ya abịa kwụ ụgwọ isi gị. Ndị ahụ ada-ata m na. Achọghị alịta m mgbafuo. Ajụga m gị onye nke bịago ugbu a ịchọga ka ọ bịa lụọ gị na a ga-ata gị tị ya bịa kwụ ụgwọ isi gị abi? Mba, ọ ga-ata m. Ọ ga-ata gị. Ọkwa ịhụrụ otu ịkwaba mmiri ihu nnọọ ka bọket ya na-eji echu mmiri n'ụlọ. Ọkwa ịhụrụ otu idewere ihu dewe isi ka bọket a na-eji agba mmiri a na-eji aga toilet n'ụlọ. A ga-ata gị. Ịkpachiela ọtọ gị na ịmatala ihe. Ịkpachiela ọtọ gị. Ma bi gị takoshezi ya apịrị gị ụtan. Takoshezi ya mebuto gị tan ya. Kpachiela otele gị na kpachie otele gị fakamara. Ndị nri aṅụọlị agawa ihu. Ịbịala ugbo ịmatala Jizọs. Dị ụtọ ị chọrọ ịlụ di. Wepụ aka n'ọnụ gị nwa bingo. Bishop, gịnị wee na-abara m? Dem you. Were wee na-abara m mba. Asị gị dem you. Dem you too. Dem you too, Bishop. Keke mmadụ be life gị na-asị onye ahụ dem you. Dem you too, Bishop. Dem you. Lekwa dị isi okere ka isi ndị nwa bingo. Dem you, Bishop. Dem you. O dị mmadụ gị bụ taking time dibịa abịa kwụ ụgwọ isi onye riri eri. Dibịa abịa nsogbu adịrọ na ka mfụ dibịa nwanụnụ. Bishop afana. Bishop onwe dị na-achọ. Oke ike ga-agha gị. Oke ike. Before na ịma ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya. Ọwara ya agbaghị. Good afternoon, sir. Okay, mana ihe ọbụla m mere ebe a ga-aba na social media niile m gaa n'iru. Yes, sir. Okay, mana ọ ga-aba na social media niile m gaa n'iru mewe gị interview. Yes, sir. Ama. Ya dewe phone a nala ka ebe nọkwa n'ihe a. Na-azụta ihe. Na-azụta ihe. Tazi ị gara na chemist azụghị ọgwụ. Ị gara pharmacy azụghị ọgwụ. Ka ị bịa nga mme gị interview. Ị gara ebe zụta ihe. Ka ị bịa mme gị interview. Azụta. Ebe a. Sir? Ihe mbụ gị bịa ebe a. Yes, sir. Okay, mana ebe anyị nọ. Ihe niile anyị mere ebe a ga-aba na social media niile m gaa n'iru. Yes, sir. Yes. Yes, sir. Dewe phone a na bili ọtọ gị ele azụ. Danya gbanyụọ that fan ka mara ebe noise isi apụtaga ma ọ bụ na otele gị ka noise ka eshi gbanyụọ fan ahụ mara noise fụtaga ihe mara nga noise ka eshi afụtaga tọnụa Good afternoon, sir. Onye anyị ihu ya yikwere n'ọkwa tidewere ihu ka ọkwa weta ihu gị ahụ na kamera here tidewere ihu ka ọkwa bring your face close to screen here look at kebishi na anọnyere m Sir? kebishi na anọnyere anyị Enugu State. ele onye nyere gị phone asị gị bịa weta ihu gị present onwe gị isi ga good afternoon. Sir, my sister phone. Near phone now. Tell her to come closer. The she come close.
Get one present, this your sister, what happened to you? Oh, get one come joga this girl. Oh, Buneje deceive friends. I konya wo fun nego fun nage. Akwa wo fun nego fun nage. Yes, sir. But you have presented her, give up. Then give one the meme interview. Then you have But you want the interview, sir. Or when I get out of the interview. Yes, so I remember you send their requests. Or go on one account. Yes, sir. Then why is it your own account? KGG may interview. Account to Rube 1K, so she cannot turn off the video, the camera. Okay, can you not book a no? Enugu State. Can you not borrow? I got school. Which near phone? What level could I born at school? 300 level. Okay. Is that for 22. 22 years. Okay. I'm a Gumalaga, 22 years. Food science and technology. What is food science? Define it. It's the study of food, the way they preserve, produce food. You can't define food science. You cannot define food science. Third year, na university. I'm a Agumage. Course, you decide rego. You can't define food science. Akwe mani ho wala mana gimre na bana social media. Are you aware? Yes, sir. You can't define food science. I'm a Agumalaga. Get out of this place, Mwapingo. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the wicked. Come on, subscribe for that place. So you can subscribe, watch the Kabago. Subscribe or like ya get share ya. Awara bag. Watch Italia. Get back. They just know what ya taku shares again for what? Subscribe for this place. Chidekabago.